kwa mmadụ n'ọkpụma onye mee nke ọma ebunye ya elu si ya jide nke o ji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kene Eze-Ana Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na Oraifite ị ga-adị Odinana bụ eziokwu Odinana bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na Oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye mmadụ eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na Oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye mmadụ eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu temple ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị ụka erighị anyị fọnda mbaki ndị oche ya fọnda mbaki fọda sikala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa ọ bụrụ ụka adịkwa mmanụ Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si n'ọma mbe ọdịnala ọgbanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa gị ume ọdịnala ya dị ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo abịakwa m n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ m nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite afọ ọzọ m na anyị chiri m ọzọ Eze-Ana abịakwa n'oge mgbasa ozi ọdịnala Igbo ọ mụnwa bụ onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple nke dị na Oraifite na Anambra steeti anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taata bụ ụbọchị Orie a sị na Orie ga-eritere anyị ihe ọma ma dịpụrụ anyị ihe ọjọọ isiokwu anyị ji wee bịa bụ n'ụbọchị taata nsọ na ọdịnala Igbo yes ihe a gbọrọ nsọ gasị ndị mmadụ na-asọ o nwere nke bụ compulsory ka ọ bụ nsọ ụfọdụ mewere onwe ha maka ihi nke a maọbụ nke ọzọ anya ka anyị then mana bifo anyị gaa n'iru ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Mee ka na-aga n'iru ndị niile sonye na ya bụ aja ụbọchị a ga-achịkọta ya bụ 19th unu ga-enwetakwa ihe onyonyo etu esi wee chịkọta ya chụọ aja dị iche iche bụ ya ji ebu wee mesara aka sọsọ ndị sonyere na ya bụ aja ga-enweta ya na their WhatsApp numbers echefuna anyị anaghị esho ihe ọrụ na social media maka na ọ dịrọ necessary yes then ọ bụrụ na isonyebere na aja mbụ aja abụ aja mbụ n'elu aja epụta ihe aja esigoro na ya bunye ọtụtụ ndị mmadụ ego n'ụtụtụ taa ejego oriri na temple jee chụọ aja n'isi ha dum present their prayer request to the entities of powers at the temple otu aka m esi megide etinye 19th a ga-atụzi nke Igbo wee chịkọta ya wee mekwa saraka echi isonye na aja anyị ga-eme wee forward ya 3 prayer request you make donation talking to the account number echi achịa m na WhatsApp akwazie ngị other details I need from you akụzi n'ọta whatever that is happening to you nwere ndị omegolo but today they are smiling
Your case will never be different. Chat me on my WhatsApp number 0805 7837672. I repeat 0805 7837672. Then ka anyị banye ọkwa ọzọ dị mkpa ya ama before I bido bụ echefuna ọ bụrụ na ị na-arụ na multi choice or any television house and they want to be showing our movies, yes, or another branch of spreading the gospel, you can go to my YouTube channel to watch our movies. You cannot watch our movies on our YouTube or Facebook page or our YouTube channel meant for evangelization. No, we have created another YouTube channel where you can go and watch our movies. The name of the YouTube channel is Ugochi movie productions. You go there and watch our movies. I can tell you more movies, Nollywood movies are coming. Very soon, our movies, you will be seeing it in open market. Yes. So what am I saying? If you are interested, go to our YouTube channel, because in our movies are very unique. True life stories, and we are pace setters. Now watch genuine content and real content. We are pace setters. So then ọkwa ọzọ dị mkpa bụ maka ndị niile. Ọ bụrụ na ị nọ na arụsị na temple a na-akpụ ihe eji na nchewu, try ya chat m na WhatsApp ka m nwee ike add nye na WhatsApp group maka for easy information sharing. Echefuna na ya bụ anyị na-edi festival anyị na September 16th. September 16th ọ ga-abụ nnukwu mmemme na temple karịa last year. This year anyị nwere some ndị musicians ga-anụ ya live. Eze nwaanyị Ugommiri ga-anụ ya ụbọchị anwa. Kwukwe egwu nke ya live. Then Chinaza Igbo ga-anọkwa ya live. Then before then, at that particular event, ọ ga-release new album for the temple. Yes, and all her music in that day. Because ndị ọzọ niile, as time goes on, I get wiki review other people and comedians Ghana life. All annual events go. Then ka anyị batazie na nkụzi anyị ji bịa. Nkụzi a ama eto ogologo nnukwu mana gee ntị come. I can tell you it's a life-changing one. What am I saying? Ihe bụ nsọ n'ala Igbo. Kelee nsọ nke dị basic. Enwere ọtụtụ nsọ ndị mmadụ ji aka ha kreetiri onwe ha. Nwekwa ụfọdụ nsọ ndị mmadụ kreetiri maka ihi na usoro ha so. Ụfọdụ kretikwara ọtụtụ nsọ ha tinyere maka ihi ụdị ọgwụ ha gwọrọ. Ị ghọtara ya? Yes. O nwere ndị nwere ike ịgwọcha ọgwụ. O nwere ike ọ bụrụ na ọ dịbịa ụdị ihe ị nwere ike ịdafụ na Nollywood. Ọchị ịba n'ụlọ ọrịa o were azụ baa. That does not mean no rules onye dibịa ọbụla. Ị ghọtara ya? Ọ nwekwara ndị nwere ike ịbụ na ya na-asọ nsọ. Ya nchọ ka nkọwa ihe a because ọtụtụ ndị mmadụ dị confused. Mara ihe bụ nsọ ọdịnala, mara ihe bụ ọda nsọ mmadụ ji aka ehibere onwe ya for one thing or the other. Ihe nchọ ịkọwa ya bụ na ọ bụrụ na ị na-egosi nwatakịrị awọ n'ikpe okwute, ị na-emetụrụ ya awọ aka maka na awọ n'okwute yi. Nkụzi m bụ ka nkọwara ndị mmadụ ihe bụrụ ọdịnala Igbo. Bịa na ịmarụzie nke bụ nke mmadụ tinyere onwe ya. Na akụwagoro ihe gbasara ụfọdụ nwere ike isi na nwere ndị ji azụ wee na-aba. Ụfọdụ ndị ji azụ wee na-aba bụ because of ụdị ọgwụ ha gwọrọ n'ebe anwa bụ na ha ama ebe ụzọ were ihu wee bata. So ọ bụrụ iwu ọdịnala Igbo general. So nke ahụ personal thing mmadụ na-emere onwe ya. Nke ọzọ bụ na o nwere ndị bụ na iwu nke ha ha sị na ha adị afụ ozu anya. Yes, whether ma ịkpọrọ onwe onye ọdịnala ma ọ bụ na ịkpọrọ onwe dibịa, enwero rule merie na dibịa ama afụ ozu anya. Enwere so many groups mmadụ nwere ike ibelong, otu mmadụ nwere ike ịnọ na ya. Abụrụ ọdịnala spirituality. Ordinary spirituality has nothing to do with anything diabolic or anything occultic. No. Ordinary spirituality is holiness. Any other thing I na-enyo enyo.
ịghọtara ya. Ọ bụgoro ọzọ taịtụl a na-echi na a na-echi ya inopu efu ya mgbe ị ga-azụ afịa ọzọ, mgbe ị ga-aba na akwụ ọzọ, mgbe ihe niile a niile nwere uruso nwere nke dị diabolic, nwere nke a na-ezo ezo. Mana ọ bụrụ na ị nọ na dị sistem, ị nwere ike chere nwere ihe nzo dị ya nwere. Today anyị na-etiwezi ndị mmadụ ọzọ na-eme ya ka ọ dị open ka ndị mmadụ mara na ọ bụrụ ife ha chere ka ọ bụ, mana atọrọ m ndị mmadụ because of ignorance. So onwe onye sịrị gị na ya na-asọ ife ozu anya, malụ na onye na-etu a na-eme ya as a personal devotion nke sọsọ ya ma ihe kpatara o ji tinye ya n'ụdị anwa, ma ọ bụ na o nwere n'otu ọnọ, ma ọ bụ na o nwere ihe ọgwụ agwọrọ, ma ọ bụ na o nwere ihe bụ na ihe o mere o ji wee sị na ya akọbidie ya ife ozu. Ịghọtara ya. So ọ bụrụ n'iwu ọdịnala. Ịghọtara ya. Yes, ọ bụrụ na mmadụ bụ onye nchụaja dịka o si dị na agbụrụ Levi, mmadụ bụrụ onye nchụaja, yes, ọ bụrụ na mmadụ bụ onye nchụaja, edeghị anya na onye bụ onye na-eje maka ofufe, na onye anwa ejebọrọ je doo ofufe dịrị ya nke ụbọchị anwa, agba ya na mmadụ onye na-etu a nwere ike ghara ijefu ozu. You know why? Because na ọ chọrọ itinye aka n'ihe ọbụla ga-ebute ọra or negative energy, maka ihi na ọ kwadogo onwe ije maka ofufe, ije nyebe itie mmụọ dị iche iche ọ na-arụ n'ọrụ that time. Ihe a bụ ihe ọdịnala mere, mana ọ pụtara na afta ka o ji emesi anya bụ ofufe, na ọ ma eje, ọ bụrụ na onye ahụ ya ọ dipendịrị ka gị na onye asị dị. Ọ bụrụ na nna gị nwụrụ n'ọgụnwa bụ diọkpara, isi na ime ejefu nna gị bifo adonye na ala, then ị marụ na ihe gbagwara ya na o nwere ihe ọzọ ịnọ into it. Ihe abụrụ ọdịnala Igbo. Ịghọtara ya. Ọ bụgoro na ịbụ eze mmụọ, ihe ya emerebe bụ ije megịrị godoro mmụọ gị, mmụọ ị na-ejere ozi n'ụbọchị anwa, egodochalụ mmụọ anwa. Ịghọtara ya. Then conclude that part, ị ga-ejefu ozu. Mana ịfụtazie ozu, i were ose ọjị na ihe ndị ọzọ eji eme wee clean onwe gị, purify yourself back. Ịghọtara ya. Ọ bụrụ ọdụsọ mgbe ị mesịalụ ije efucha ozu, eburugoro dibịa ma ọ dị iwe onye ọdịnala, after encountering some people because of negative vibes, ị kwesịrị ije purify onwe gị. Enwere so many things eji purify. Enwere ike nwe use water for purification, purify ya onwe gị, ma ọ use other things eji eme purification wee purify ya onwe gị. Ọ bụrụ ọsụsọ whether ma iwu dibịa, even when you go to market and come back, you purify yourself. Ọnya kpatalụ na ihe nna-achọ ịgwago usoro ofufe dị general. Ọnya kpatara na ọ bụgoro ndị ụmụnna anyị ndị na-eti isi n'ala ma ọ bụ ndị ọzọ, eme respect that before you approach the throne of grace, before you present yourself before the entities of powers, ndị na-ejere Chukwu na mmadụ ozi, na ị ga-anọ na ị ga-asacha onwe gị dị ọcha, ma nke ime obi ma nke anụ arụ. Ọ but then you will see cleanliness is next to godliness. You cannot come before the presence of Almighty and you look so dirty, or even you are smelling. So even before you approach your personal devotion, before the temple early morning, once I wake up, I must go and take my bath. That is number one rule. Yes, I must take my number one bath before I walk down to the temple for it to zone or any sacred work. You got that? Yeah? Then even use also once I step my feet in the temple before I walk in. That's normal purification. No all over the globe. You are expected to cleanse yourself. Oh, yeah, but Jesus don't go when the Pharisee. In as much in a purify your physical esa akanoku before he banu nebere.
ị na-asakwa ime obi gị ka obi gị dịkwa ọcha, ka ị ghara ịdịkwa ndị na-asa azụ iko ma n'ime kọp ruru unyi. Ịghọtara ya? That pretenders. So ihe na-achịkọwara gị bụ ọdịnala Igbo does not forbid anybody from ife ozu anya. Yes, unless na o nwere n'ibu isi mmụọ, n'isi mmụọ ahụ ibukọ abụrụ na ije gọchalụ mmụọ, ihe ọ pụtara bụ na n'ihi na-eje n'ihu mmụọ agbarịbezie gị ozi na okeke, ị gasị oke ha na-eje na ị na-abịa jegodoro mmụọ bifo ijebe. Ọ bụrụ isi na be gị pụta na ịchọrọ ijegodoro mmụọ, agwaghị na okeke nwe ị hapụzie ihe awụ ijegodoro mmụọ anwa iji maka enwe si na be gị binye jefu okeke, ịkọntaminate onwe gị from negative vibration ka iji fụcha ozu anwa ipurukwu ya ọrụ akwa anwa jebe n'ihu mmụọ. Ọ ihe afọ bide ka mmakwado we ofu atụ ndị ma nkụzi mana nna alaiki ihe ọmụmatụ ka iwe mụta ihe. Ọ nwere ndị a na-agba agbụrụ Levi. Ndị Levi anwa ọha nwa ka ejikọ akụkọ na mgbe ọ fụrụ Good Samaritan, ọ kwadogo na-eje ofufe asị onye nchụaja. Omego ofufe ọ na-eje from home, ọ na-awọkụzi down to ebe ọ ga-anọ wee do ofufe, wee pụta n'ụzọ wee fụ onye merụrụ ahụ towards lifeless. At that point in time, o nwere ike ịmanwu nweda ma onye ọka dị ndụ ma ọ ngwa anwụ. Ịghọtara ya? Maka na ọ bụrụ na ọ walk towards that person and find out that this person is still alive, or nwere contamination dị ya, mana once the person is already a decomposed body, ọ ngwa na onye a ngwa anwụ, then o metụgharị aka ịma na ọ dịgo unclean ịperform that ịgba ụkọ n'etiti mmụọ na mmadụ. Ịghọtara ya? Ọnya matara onye agbụrụ lidata onye Levi da ji wee gaba gịnị wee gaba n'onwe ebe ọ na-aga, maka na o nwego ebe o setịrị up mind ya na ọ na-eje. Ọzi onye nkịtị is not forbidden. Onye nkịtị a nwere ike iji da approach wee find out that this man that is a Good Samaritan, find out that this man is still alive. Now wee nwee ike kpọje unu ọgwụ. So ya na-achịkwa abụọ na onye Levi dị wicked, mana ma achịkwa the rules of engagement as onye nchụaja ọ bụ. Ịghọtara ya? So ọ bụrụ na ọ forbidire na ọ dị heartless, no, mana mgbe ahụ ọ kwadogoro na bie na ọ na-eje ije m ihe etu a is forbidden. Etu a nnọkịta ọ bụrụ na m pụtara n'ụtụtụ edebe na temple jee chụọ aja niile m kwesịrị ịchụ, tụọ nzu niile m kwesịrị ịtụ in the morning, ị na-asị na mmanụ nwụrụ you're your own. Ịghọtara ya? Mana once m finish for that devotion, morning devotion, because o nwego ụmụ mmụọ mụ na ha kara agba amadugo na early morning ọbụla na Ogbuefi ga-abịa. Mmụọ ama ahapụ agba mụ na mmụọ kara jejebe agba mụ na mmadụ kara. Ịghọtara ya? Ana m achọ ịkọwara ya ka o wuo gị anya. Na ọ bụrụ na njezie mechie agba anwa mụ na mmụọ kara, enwere ezigbo ike n'ebe a sịba akwụkwọ ha na-azitekwado m ozi na onye dị etu awụ ma ọ na onye dị etu awụ, maybe ọ bụrụ na onye dị closer to me, like say let's say na my father, na-agwa ha na nna m nwụkwa na ọ bụrụ na mmesịa devotion na mmeje ka nje attend to nye instructions ihe nwere ike ime. Maka na ọ bụrụ na ọgụwa wụ the first son, nna gị nwụọ eju na ime ejefu ozu nna gị, people will give you any names, and any name ọ bụla enyere gị eze ụgba dị ya. Ọ bụrụ na asị na ị nọ n'otu nzuzo ma ọ bụrụ na ị nọ n'ihe ọjọọ dị iche iche, eze ụgba dị ya. Ọ bụrụ ọdịnala Igbo sendịrị gị, ndị mmadụ ahapụzi n'isi gbọwara ike achụ. Ịghọtara ihe m na-akọwa? Yes, those things abụrụ ihe niile abụ ihe Jizọs na-preach against. Ụnụ abụ na ndị na-asa azụ iko. Ka nkọwara nwantịrị mara, ịbụrụ onye ọdịnala Igbo, enwere nsọ dịrị gị dịka onye ọdịnala, nwee nsọ dịrị onye nchụaja iche. Yes, enwere ọnya ka onye nchụaja ji bụrụ onye nchụaja, and ọnya kpatara ordinary person ji wee bụrụ ofeke. Ịghọtara ya? Now, mgbe m bụ ordinary onye nchụaja, onye ọdịnala nkịtị, enwere level of nsọ nwere, mana ka m ọkwa m gbagotara to as a high priest, enwere m nsọ karịa ka mmadụ ga. Since m gbagotalụ bụrụ onye nchụaja, ịghọtara ya,
chi echiche dị na ya. Enwere m ike ibu nwaanyị je hotel. Ifu ihe dị iche. Enwere m ike ije club, je gbaa club. You know why? Enwere m ike ijekwa ashawo. These are contaminating facts. Example, when you are going out with a prostitute, or somebody like a public altar, she's like a public altar. A lot of people are coming in her life are coming in and depositing negative vibes. So once you cross her, you will be contaminated. If you are somebody that's supposed to be at the purest vibration. Now, on your battery say gauge in a hotel. Hotel is like a room. So many people are coming with so many vibrations. That room is not yours. So it can be contaminated. Then the more even when you were in club. Clubs are people of different vibration with different intentions and different. So the environment is not right. You will be tempted to start touching the booms, the bombs, and everything. So it will not give you your mind. It will not allow your mind to remain at the purest level, which you deserve as a high priest. So avoid it. Mana ordinary onye Odinana nwere ike ịga to that length. Mana a purest as a high, somebody with a higher calling, because you're expected to be speaking positivity to other people's life. So you must be at different level. If not, what we will be doing, we will not be doing. You understand? That is and one thing I want to explain to you. Again, ọ bụrụ na ịbụ example ka mmadụ ga ịbụrụ ezigbo ọdịnala onye ọdịnala, ị require ịsa ile. Ịghọtara ya? Ana m achọ ịgwa ndị mmadụ ihe dị mkpa. Ịbụrụ ọdịnala onye ọdịnala, ị require na iwu na ị ga-asa ile. Mana mgbe ọ bụla i step higher, undergo the process of ịwa akpa aja. Ịwa akpa aja bụ ụbọchị a na-echibe mmadụ dibịa. Ka nkọwa anyị use language ya ghọta. Gịnị ewe ịwa akpa aja? Agwara m gị na mmadụ ọbụla bụ onye ọdịnala, ị ga-atụ nzu. Enwere nzu okolo. Nzu okolo a bụ n'ịtụrụ nzu ịnọ, ekweta ntị n'afịa na-anọ ụbọchị na-anọ, ma ọ bụ n'ịtụrụ ise asị dibịa ụlọ. Then, mana ịtụ nzu 7 bụ so onye wara akpa aja. Onye wara akpa aja. And the process of akpa aja ụbọchị a na-etibe dibịa. Ụbọchị a ka a ga-ekonye akpa agwụ gị. Ọ bụrụ na saịdị be anyị na-alụ agwụ, abụsị ha na-alụrụ gị agwụ, ndị ikwu nne gị, ndị ikwu nna na-ekwubi okwu n'isi gị na bido tata na ihe ọbụla ị metụrụ aka ga-abụ a healing stuff for anybody. Ekwubichaziere uwe okwu ahụ, rụchaa data agwụ, ebinye gị ma ụkpa agwụ, binye gị ma akpa agwụ, nyewa gị akpa agwụ, akpa a na-edibịa n'anya n'aka onye ka na-akpa akpa agwụ. Ọnya ka ebe a ma ọfọ gị ma nzu ma ihe ndị ọzọ ọsịkwa ya na ọ sịrị ya adị. Ọnya bụ na dibịa na-eje efe ọnya na-akpa agwụ ya. Ịghọtara ya? Ụkpa agwụ ụkpa agwụ ga-ebute ihe ọma. Ka hapụzi ịkọwazi ihe ndị ọzọ nọrọ ya ka anyị bịa taa. Mana ihe na-achịkọwalụ gị bụ na ụbọchị anwa o nwere uriem. Ịlụ agwụ dịkwa iche, ịwa akpa aja dị iche. Ịghọtara ya? Awụlụ ọrụ agwụ, mana m nwa ụbọchị m lụrụ agwụ, ụbọchị a ka m wara akpa aja. So ịlụ agwụ dị iche, ịwa akpa aja dị iche. So akpa aja dịkwa ụbọchị echiri dibịa. Ụbọchị a ka emesi enwe ihe a na-eotu uriem. A ga-eji wee sa gị ile. A ga-eji ekanye gị niile ahịa na-anụ ụbọchị na-anụ, meaning na bido taa na-asa anaghị ile. As onye nchụacha, you are expected to be saying the truth all the time. So ile ahụ asara gị bụ ịnọgo na higher level. Ọnya batara eji wee sị na okwu adịghị ebi n'ọnụ ofeke n'ọnụ dibịa ka ọ na-ebi, because you have been purified to always say the truth in order to represent the other side as it ka ị bụrụ mmụọ na mmadụ, ka ị bụrụ onye na-agba ụkọ n'etiti mmụọ na mmadụ. So a ga-asa gị ile.
always say the truth all the time. So o nwere ihe ndị e mere respect na ịma na-emesi ịbụ na ana m achịkọwara ihe vital things atụrụ anya n'aka gị as onye ọdịnala Igbo. Ihe na-achịkọwara gị as onye nchụaja afọ bidiri gị iteke advantage of ndị na-azọ ndụ. Ịbụrụ onye na-abụ ndị mmadụ bịa na be gị ka alụ ọrụ ha ọrụ esi asị ya ka eji saghị ile. Ụfọdụ na-abụ enweghị ike ekere gị akara oghere ma ọ bụpụrụ gị uke ma ọ bụ rụọ ọrụ ụfọdụ ọrụ dị anya ọ sị gị na ọ ga-edine gị ka ọrụ a wee gazie nwanne ụdị ha adọrọ n'ọkụ ụgbọ ka ọ wee transfer power to you ụdị ife adọrọ. Ihe a bụ onye nwere akpịrị nwaanyị ọ chụọ ofu ihe ọ ya egwu ka o wee rie gị ọrụ. Ị bụrụ onye a kpọrọ ọrụ wepụ akara oghere nke ọ ya agbara iru ọrụ. Nke ịbụa, ịbụkwara onye na-esi na nkwụ wee fere n'ụkwa maka na ọrụ a ọnwa dị ya ihe afụ ukwu of any size will come for your help. Na ị bụrụ onye nwere akpịrị nwaanyị bido si from ukwu nke abanye n'ukwu nke ọ ga-agbara ihu ọrụ gị. Nke ịtọ m chọrọ ịkọwara gị bụ ịbụkwara onye for any reason ga-anọkịta si ka ijekwu nwunye mmadụ is forbidden. Ụmụ ihe niile abụ ihe ọdịnala Igbo sọrọ nsọ. If for any reason you need assistance, you are permitted in ordinary Igbo as onye ọdịnala or even as a dibia to have as multiple wives as possible, depending on your capacity. Mana ọ bụrụ na ọ ka ị na-ene the size of ndị ukwu ndị bịara ka ịrụ ọrụ ha ọrụ is forbidden. Ọ bụrụ na ị chọrọ ka ị dee ude n'ọrụ a, ị ga-enwe nsọ self-discipline. Maka na ihe kpatara ya bụ na mgbe ị na-esi nkwụ na-efere n'ụkwa, ị ga-be contaminating your spiritual forces because you're supposed to stand at the highest purification in order to stand n'ụkwụ gị na nkwubi okwu. So ị na-eme etu ịma na contaminate ihu ọlụ gị, and ị contaminate cha ya ọlụ gị ama na-agazi. Ihe ị ga-emesi iwe ike chọgbuo oke ite ọgwụ ma ọ bụ chọgbazie otu nzuzo ị ga-aba in order to complement what you are lacking. Mana iji lifestyle wee mebie ihu ọlụ gị. Nwere ihe ọbụla mmadụ nwere ike ịgwa gị ihe a bụ nsọ onye ọbụla chọrọ ịnọ at the peak ga-asọ. Nsọ ọzọ ị na-asọ ọbụla onye ọdịnala ga-asọ nsọ contamination, as in ịsọ nsọ nwaanyị nọ na nsọ, imejekwu nwaanyị nọ na nsọ maka na oge a na nwaanyị a nọ na nsọ is forbidden as a priest. Now even as onye ọdịnala. Nke ọzọ bụ na forbidden nwaanyị nọ na nsọ ibi ya wee bata n'ime ụlọ ọrụ because na ọ na-agba mme at that point in time. Because na mmụọ na-asọ mpịtọ, but for that is forbidden at that point in time. Ihe a bụ natural nsọ onye ọdịnala ga-asọ. So ịghọtago ihe wụ nsọ. Ihe dị mkpa bụ purity of the you, inside you, not outside. N'ime ejefu ozu ihe niile awụ ihe abụrụ nya ihe dị mkpa wụ n'ihe si n'ime gị, the character you are ocean out, the character you exhibit out. That is what makes you. Ọ bụrụ ije sọ ifuru ozu ma ọ bụ ndị abụrụ nya ma bụ ihe na-emelụ mmadụ. Ihe na-emelụ mmadụ ihe si n'ime mmadụ pụta. Ihe Jizọs ndị ụka ọbịa kwuru ihe na-emelụ mmadụ bụ ihe megide si n'ọnụ mmadụ pụta. The type of life, because out of the abundance of the heart the mouth speaks. Because ọ bụrụ na onye dibịa na-eme mpịtọ to ndị na-abịa na bie ọ ihe ọ nọsụcha n'obi before okwupụta ya wee bido tozuo the person. But you are given option. Even when David as akpọrọ ya ọrụ dịka onye erula to his people, he's a called one. Mana no asị onye eze. Chukwu okike jụrụ ya mgbe o ji gbuo Uria ka o wee kpọrọ nwunye. Chukwu okike jụrụ ya, David, did you ask me that you want to marry another wife? And then I refused. Because had David said, God, I want to marry, God will say, okay, go ahead. As long as you maintain the holiness. Your relationship with other people should be a relationship that will lead to marriage, not just for carnal fun. It's not allowed. Not done. So here the question is they pay more attention is the holiness. Ihe gwara mmadụ n'ụtụtụ gwa ya na-eto akwa ya
maintain, try as much as possible ka e were ezigbo omume mara gị, not ije create onwe unnecessary. O nwere ndị na-asọ ọsọ dị iche, o nwere ndị ara eri rice. Na onye ara eri rice does not mean na ọdịnala Igbo niile forbid the rice. Ọ dị eri rice maka na o nwere ike ọ nọrọ n'otu ufie ụmụolugbu ma ọ n'ọkwa na arụsị ndị ọzọ na-asọ rice. O nwere ndị ara eri akpụ maka ihe na o nwere arụsị ụfọdụ ndị na-asụ ya. O nwere ndị na be anyị ada eri ofe onugbu. Ịma na Anambra ejiri ofe onugbu achọkwa eziokwu. Yes, o nwere ndị na-asọrị ya ngwu. Ọ bụrụ na onye ọbụla. So don't be wise like serpent and be human like they can do. Don't allow anybody to use iwu, ordinary man-made iwu, to suppress you or to put confusion in you. Some people will tell you na ụbọchị eke na ha ejide enwe mmekọ, mana ana m achọ ịgwa gị ihe niile abụ ihe ịgwara mmụọ gị na ha so ha mebe ka ha gara eme. Ụfọdụ nwere ike ịsị gị na ha nwere ha dị agba afọ ụbọchị orie na ọsọ ụbọchị eke ma ọ bụ ihe niile abụ ihe gị na-agwụ kwakọtara. Ọ bụrụ iwu general, you cannot say it's general. Ọ bụrụ na ị nụrụ di gị does not agree or not agreeing with you on anything concerning not having sex on the day, if he crash your home, na you say, you understand? Mgbe ị na-akwụdoro ndị mụ na ha so, mgbe ị na-akwụdoro ihu ọrụ gị ka ị ga-agwa ha so ihe ị nidiri ịsọ ọwụ fast from sin. Ị ma na-asị na ị na-asọ eke na gị na di gị adịghị eme ka ụbọchị eke, mana ị nwere enyi nwoke n'ilo asị eze nwaanyị. Who is deceiving who? Ọ ka mma na ị nwere enyi nwoke gị na di gị na-eme ka ụbọchị eke. Ị mara agbụ oke sị na ị na-asọ oke mana iji eze ekere ụmụazị. Who is deceiving who? Ihe dị mkpa bụ holiness, ọ bụrụ ordinary man-made iwu. So m na-achịkọwara gị bụ don't allow ihe gbasara ụbọchị eke to ịgbasa marriage gị na di gị, because ihe awa man-made law, ọ bụrụ ọdịnala Igbo. It's not cast on stone. Ịghọtara ya? Ihe ị ga-eme ewe ezigbo omume na ị na-asụ ụbọchị eke mana ị na-agba n'ilo, n'iwu dibịa na ị na-asụ ụbọchị eke si nwunye gị mba tata wee eke, mana ị na-apụ na-eji edina nwaanyị na-eburu ụmụ nwaanyị na-eje họteelụ. Iwu idisibi ihu. Ịghọtara ihe na-achịtọ holiness iwu ihe dị mkpa, ọ bụrụ those man-made iwu. Like ọ nwere ndị nwere ike sị gị na ya adịghị agba afọ ụbọchị niile, ihe niile adịpendịrị ihe ya na-akwụ ya kweta. Ọ dịrọ casted on stone n'ọsọ ụbọchị eke. Like m nwe Ogbuefi Eze-Ana Ugochi, ana m agba afọ anytime. Ọ ihe mụ na-agwụ ndị ọbụla kpọrọ ọrụ gwara gị ihe a chọrọ ka ị lụọ. E nwere 21st century evangelizers. So mmụọ kpọrọ ọrụ amalụgo n'oge bridge some stone in order for ọrụ e nyere gị ka ị wee nwee ike richie to so many things. Imagine Ogbuefi Eze-Ana Ugochi, mmadụ na anyị na-agbara fede ọ bụzi na mbịa limit onwe m n'ọsọ ụbọchị eke. Ịma na ụbọchị eke na workload ya dị too much na ma ya nwee ike attend to ndị ọzọ, mana ana m arụ ọrụ everyday na-agba afọ everyday. Ịghọtara ya? So onye ọbụla dependere etu mmụọ iji n'aka gị bọsụ onwe to corner. Let it be not their entity support bịakwutere gị sị na ya na-aga emezi na nke agbasa agba ha emezi na nke aka. Mana ọ bụrụ na ọ niile eme na otu dibịa nmasị ma ọ na otu eze nwaanyị nmasị, because na ya nwa na-asụ ya dị afọ ijiri aka impose onwe to you your own. Ịghọtara ya? Ana m achọ ịkọwara n'ihe iwu ọdịnala bụ fast from ihe ọjọọ, ụba aka gị ọtọ, imegide na mmadụ, ịnọra n'izu ọjọọ, itinye n'aka n'ịkwafu ọbara. O nwere ihe basic laws, other ones will self-created laws of man. Ịghọtara ya? Ma ọ bụ na ị na-asọ nka, na ị na-asọ nka, na ị na-asọ ji, ị na-asọ ede, ihe niile abụ ihe anọ ndị mmadụ na-asọ mmụọ dị iche iche ha nọ ya. Ọ dịrọ generalize. However, ọ bụrụ na ị decide na ị ga na-asọ eke and your partner agrees with you and na ọ dị-enye ya nsogbu, o nwere ike iji because of that jee gbaa n'ilo because of this na ihe nye ya ụbọchị eke, so be it. With that, ọ ga-abụrịrị ihe gị na onye otu kwekọrịtara and it works for you. But however, even if you are keeping those man-made law, make sure that you keep your inner spirit pure. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a, send alụ message na WhatsApp 08057837672 ma ọ bụ n'ịchọ ka ịgbalụ gị family. Metụ aka na share button. O nwere ihe ọ ga-ewe gị metụ aka na share button ka ndị enyi gị and friends and well wishers nwee ike ịnụ from the horse's mouth. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwubie m okwu n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu, ndị nọ n'oru na ndị nọ n'Igbo. Ekwu m na distance ama abụ data ịbarị ya.
n'aha Chukwu Okike pụrụ ime ihe niile, asị mkpụrụ nweta amara na uju ya nke si n'aka onye nwe anyị wee na-abịa. Udo dịrị unu niile. Ka ọ dịkwa n'oge awa nke eziokwu echi niile bụ Wednesday. Thank you.